I will enter his gate with thanksgiving in my heart. I will enter his court with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. Amara n'ibuchi n'ezie menoko amara n'ọbụghị ibuchi m akwadibu n'anya m ji ahụ ụzọ ịbụ olileanya m mgbe m na-enweghị olileanya ojiji jide mma onye wanyere ya geri ya biko wanyere ụmụ ka m
soro foto. Nnamedolu Akunne Ebuchi Ogwanwa na Murubenia Umadike Ikola Umamodo Rasimani Nnamedolu Ogunitasi Bayero Father of our Lord Jesus Christ, the Father of all mercies and God of all consolation, He comforts us in all our afflictions, and this enables us to comfort those who are in trouble with the same consolation we have received from Him. Let us pray. Lord, we humbly ask your mercy. Accept the soul of your Son, Honorable Emeka Ignatius Akanegbu. Forgive his sins he committed through human friends. Free him from all the bonds of death and admit him into everlasting life. We make this prayer through Christ.
aga m agara Timoti aga m ejere Timoti aga m agara Timoti mgbe dị ndụ n'ime ụwa aga m agara Timoti aga m ejere Timoti aga m agara Timoti mgbe dị ndụ n'ime ụwa aga m agara Timoti mgbe dị ndụ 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 aga m agara Timoti aga m ejere Timoti nwanne m aga m agara Timoti mgbe dị ndụ n'ime ụwa aga m agara Timoti aga m ejere Timoti aga m agara Timoti mgbe dị ndụ n'ime ụwa aga m agara Timoti mgbe dị ndụ n'ime ụwa n'ihi na onye nwụrụ anwụ adịghị eto Chineke. Ya mere nwanne m, gara Chineke gị ozi ugbu a ịdị ndụ. Ekwela ka ihe ọbụla gbochie gị ime nke a. Jizọs nọ n'ụzọ obi gị ugbu a na-akụ aka. Ọ sị, nwanne m, mepee ọnụ ụzọ obi gị ka m bata. Gịnị ka ị na-eche? Ị na-eche oge ọnwụ bịara? Nwanne m, mata na ọnwụ adịghị akụ aka n'ụzọ, kama ohere dịrị gị ugbu a iji fee Chineke gị. Ekwekwala ka ihe oriri dị n'ụwa, ekwekwala ka ihe ọṅụṅụ dị n'ụwa, ekwekwala ka ihe ụtọ nke dị n'ụwa.
niile agbara isi na ya ọ gosiri mgbe ịgba ọsọ nzukọ ịma na ị ga-ebiri ịnwa gị chukwu anasị ka m n'obi gị Mandi kana sa basa. Ebe ha ju ya ba we ti no nda se to be si no ya da wo ha. Olibe ko ka. Otu Chinedu Women Society. Ndị ba na nwee late Nnamedolu Akanegbu dị n'otu ekpere nwa ọmfe ga-abata taa. Followed by otu Chinedu Women Society na-aga anyị atabugo Francis Ọnụọra ndị ọdọ Nnamedolu unu a na-esofe ozugbo. Ndị ọdọ na-enwe ya ezinụlọ late Job Okoye Akwale. Let Job Okoye Akwale. All the day I'm over Akanegbu. That's a matter of trust. I bet I go down. Let's see, gentlemen. Don't say, I don't want to have a problem. Don't call you, didn't know when you got out there. Yes, so Chris Mary, yes, so Chris Melania. Don't call this weekend and the bar. Don't call this weekend and the bar. Don't call this weekend and the bar. Thank you.
Nnamedolu every week I can buy fees a meeting. The same day in the meeting. A week, yeah, I not get no meeting. Gijaka upon Gijaka will fix meeting. Or to Gijaka give a G7. Or to end of the market, they yell in the Madaka, knowledge at north and knowledge at south. On Gijaka to Matua. Wherever I know a meeting, Catawalo, it was a metaphor, Cardi Shaw. Now, over the Ayahu. Yandia, anyone, I am old guy. Well, Plasiano, dear, is one of why. Nnamedolu, the man. Camplovin, Nnamedolu, Camplovin, the two priests in the Galaga. Camplovin, yes, Zulik and Andokwa. Nnamedolu, Right Honorable Chief Emeka Ignatius Nnamedolu, ndị a bụ ndị 2014-2016 Councillors of the South, nke bụ their leader. Ọ bụrụ ihe ka anyị na-ekwu, ị na-aga obodo oyibo wesi anyị ka ị gaa ịnabata ị ga-ehu otu anyị mitin ihe ọnwa Chineke mere gị. And because of that, when they change, they want to follow my Facebook, my everywhere. They never can celebrate that. But shocking news, I know about they are buying. You don't understand what happened. Nnamedolu, he host the house officially. We're going to we prepare an event and what you do. Mana. Can you do opposite of him? I am actually a wife. We don't know why it happened like this. But the only thing I am to come on the camera.
May your soul rest in peace. In Jesus' name. Amen. Can now ring bells in the whole world. The footprint I present in this world, and I know your Chineke, that spirit of giving, touching life, it will put smile in the face of people. That spirit bar in your family, bar in your household, in the name of Jesus. And I know your Chineke amala, what put on a paradise, what put on a paradise. And one kind of one or one can do more than like a one anywhere. And what this weekend on the one. I will 2014, 2016 councillors, and all the entire councillors on the south. I know more. I do Nnamedolu. May your soul rest in peace. In Jesus' name. Chineke nanko nyawa Jesu Kristi nanke bere niile a Chineke na-akasị anya obi na nsogbu anyị niile
ka anyị wesi otu a site n'ịkasi obi ahụ o nyere anyị kasị ndị ọzọ obi na mkpagbu ha. Ngọzi dịrị Chineke. Arịrịọ arịrịọ onye nwe anyị, anyị ji obi umeala ya ebere gị, were obiọma gị na mkpụrụ obi nwaodibo gị na papa anyị Honorable Ignatius Emeka Akanegbu mekwara ya ebere. Ọ bụrụ na o mehiere site n'adịghị ike nke anụ arụ, biko gbaghara ya, tọpụ ya n'agbụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi. Anyị na-arịọ gị nke a site na Kristi mgbe m ruru n'igwe aka m ahụ onye nzọpụta, m ga-ekene ya n'ihe o mere. O ziri m ụzọ ndụ wee gbapụta m na njọ, mama Jizọs onye ebere m gasị ya, aijesi ya, ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri Chineke nke n'igwe, ọ dịghị onye anyị ga-eji ma ya tụsi, ọ bụ ya yiri ya. Chimo, ọ dịghị onye yiri ya, ọ dịghị banye n'ọnwụ ya, ya bụ na erikọtara anyị na ya site na mmiri Chukwu. Ya bụ dịka Kristi siri n'ike ebube nke nna bilie n'ọnwụ, otu ahụkwa anyị ga-adịkọkwa n'otu oyiyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị ji umeala arịọ ebere gị, were obiọma nara mkpụrụ obi nwaodibo gị bụ Emeka Akanegbu, mekwara ya ebere. Ọ bụrụ na o meghere site na ike nke anụ ahụ, biko gbaghara ya, dọhapụ ya n'agbụ niile nke ọnwụ, ka ọ gafee na ndụ ebighị ebi. Anyị rịọ nke a site na Kristi onye nwe anyị.